Minista na-ahụ maka okpo amụma ego ọrụ na nhazi etiti bụ Hajiya Zainab Shamsuna Ahmed ekwego nkwa na akwa osimiri Niger nke abụọ dị ogologo kilomita 1 kilomita na ụma 6 bụ nke a ga-arụchapụ tupu ọnwa Ọktoba afọ anọ akụrụ ọnụ. Onye nta aka n'obu gọọmenti bụ Emmanuel Okonkwo wetara akụkọ na minista kwuru nke a mgbe o jere ịmata ka ọrụ si gbatakwuru n'ihu ya bụ ọrụ ebe osote gọvanọ Anambra steeti Dr. Onyekachukwu Ibezim na ndị ọzọ eji okwu ha gba izu na Anambra na Delta steeti dujere ya. Gerezie akụkọ a n'uju. Ka ọ na-ekwupụta otu obi dị ya maka ọlụ briji nke Niger, Hajiya Ahmed kọwara na ọchịchị nke President Muhammadu Buhari nọ n'isi ya dị njikere ịhụ na alụchapụrụ ya bụ ọlụ akwa Niger dịka otu o kwesịrị. Ọ kọwara ya bụ akwa Niger dịka nke kacha mma na obodo anyị bụ Nigeria maka na ọ bụ ya jikọtara mpaghara ọdịda anyanwụ na South East niile na South South, na-ekwukwa na ọ bụ na alụcha ya na ọ ga-eme ka azụmahịa na ihe ndị ọzọ dị iche iche ga-eweta mmepe ka ọ bịa na mpaghara ala anyị. N'okwu nke ya, onye osote gọvanọ nke steeti a Dr. Ibezim kelere onye isi ala Buhari maka ya bụ itinye uchu na ya bụ ọlụ ịhụ na alụchara ya maka na ọ ga-enye aka ime ka ndị nọ na mpaghara ala anyị bụrụ ndị ọ ga-enyere aka na azụmahịa ha dịgasị iche iche. N'okwu nke ya, onye bụ onye managing director nke Nigerian Sovereign Investment Authority Maazị Uche Oji kwuru na ya bụ ọlụ na a ga-alụ ya otu o kwesịrị ma lụchakwa ya mgbe o kwesịrị ka alụchaa ya.